na afụlanụ ka ya bụ egwu si gaa enwere m obi si ike na ya bụ ihe ejije kpara unu obi ọchị unu achịrịtụkwanụ nchefukwana na ọ ka bụkwa na isi bido telivishọn ebe ihe niile na-eme. Akụkọ ọzọ anyị ji wee bịa n'ụbọchị taa akwụkwọ akụkọ gbasara Simi dịka o si agagasị na ya bụ igwe ọlọrọ ọhụrụ na ya bụ gịnị ya bụ Naira Marley ọzọkwa zitere ya ozi mana ya nwa eme gịnị asaghachi ya nke ndị iti na-akpọ snob mana enweghị na-afụ mmadụ ofu n'obi dịka ị jụrụ mmadụ ajụjụ onye ahụ asa gị ma onye ewe ihe i kwuru onye ahụ agbachi gị nkịtị ya dịzie kewe gịnị ndị bekee kpọrọ ya gịnị onye ahụ dịzi rubbish owezi uru ọbara ya dịka okwu gị a na-abazi okwu gị esozi ihe a na-eme. Ya bụ Naira Marley agwa ya na gịnị na ya nwa bụ Naira Marley na ndị ka ya nwa Simi wụ ndị dịka Waje, ndị dịka Yemi Alade, ndị dịka Tiwa Savage na-ageri okwu ya fọzi ya bụ Simi. Ihe anyị na-ekwu ka gịnị esomokwu ha maka na ha wụ eziokwu nọ n'ime ya ama ha ama mana ha ka na-etolite n'ime mmụọ na eziokwu. Ha ga-agbalịsi ike hụ na gị na ha wetụrụ obi umeala were mezie ya bụ okwu ya wuru kosiwe dị. Kedu ihe ọzọ anyị ji wee bịa n'ụbọchị taa? Ọkwa akụkọ gbasara ndị na-emepụta ihe ejije. Ọtụtụ ndị na-emepụta ihe ejije ugbu a ka a na-anata ozi dịka Tonto dịka shikwuo ya na ịma mbụ ị na-eme ihe ejije ị ga-adị very strict gị na ndị na-eme piracy ijide ha na ndị na-eme piracy ọwa ezigbo ego. Mana ugbu a ozi anyị na-anatazi hụ na gịnị ọkwa ndị ahụ na-eji aka ha emepụta ihe ejije ha na-ejikwa aka ha mee ya bụ gịnị piracy ka ewe ike mee gịnị weta ya bụ ego ọsịsọ mana ọba na uru maka na ọkwa anyị nwa na-eji aka anyị sị ka anyị mezie ihe werekwa aka anyị mebise ya ọ dịghị mma. Ya Tonto dịka ekwule okwu gbasara nke na ihe kwesịrị ile anya maka na piracy ọ dị ọtụtụ n'obodo anyị bụ Naịjịrịa. Ịgakwa na ngalaba ndị ọcha dị iche iche ọkwanye ha mere ya nwa mere ha ji eweta ego ha ya ezuo agbanyeghị na ọchịchị etiti na-adị enyere ha aka nakwa ọtụtụ ndị mmadụ ndị ụlọ ego na-adị enyere ha aka wepụta ego enwe ike kwalite ya bụ ihe onyonyo ekirie ya ọfụma. Mana anyị ga-agbalị ịhụ na gịnị na anyị haziri ọfụma hazie ihe onyonyo anyị ọfụma ya wuru kosiwe dị. Ọ bụrụ na ị ka na-abata ugbo echefukwana na ọ ka bụkwa n'isi bido telivishọn ebe ihe niile na-eme. A ga-agachi na obere ezumike ga-agbarịta unu egwu nke Zoro ọ sị na ọgịnị mabụza ya bụ egwu wee gụọ egwu ga-eme gịnị ga-ebutu gị mmụọ ala. Ọ bụrụ na afụlanụ ka ya bụ egwu si gaa ya mabụza ọ ka bụkwa n'isi bido telivishọn ka ị ka nọ. Akụkọ ọzọ anyị ji wee bịa n'ụbọchị taa m gwara unu na ọ dọrọ adọrọ m ga na-atụpụrụ ya n'ofu maka na asị ikuku kukene ka afụ n'ike ọkụkọ taa ka ikuku ga-eku afụ ike ọkụkọ. Dịka o si dịwekwa akụkọ ọzọ na-agagharị si n'obodo gbasara otu nwa amadi nke ya na onye a na-akpọ Usman Musa onye isi ya ma ọga ya ọ rụrụ ọrụ 25 years ya bụ afọ 25 ọ rụrụ ha ọrụchanụ omenanụ retire oge gaa na ezumike nka ka a na-akpọ ya n'olu anyị. Ọ gara ya retire asị ya onye ọga ya asị ya ka o wuo ọrụ ya ụlọ ya asị ya mba na ya rụrụ ya ụlọ kama na ewere ego ahụ ọ ga-eji rụọ ọrụ ya ụlọ mepee ya ụlọ mmiri ebe a na-agba mmiri. ịhụnanụ ka o si wee dị ya bụ na nwoke nwere obi mana gịnị ihe mere o ji si mepere ya ebe a na-agba mmiri ya bụ nke a na-akpọ borehole n'olu ndị iti maka gịnị maka na obodo ha ebe obi n'obodo ha ọ dị anya tupu gị weta mmiri ị ga-agate ezigbo aka ọ dị ka isi Ụmụahịa gawa Owerri iji mee gịnị iji kute mmiri kama iwuri ụlọ ya si na gịnị na-ewere ego ahụ mepere ndị obodo ha gịnị borehole ebe a na-agba mmiri. Ọ bụ nwoke gbalịrị ọfụma mana dịka akụkọ ya si dizie ọtụtụ ndị mmadụ ekwuola na ịntanetị na soshal midia dị iche iche na gịnị na ebe nwoke na isi ọ dịkwa ya mma n'ihi na onye chọrọ iwuru gị ụlọ na-agara ime gịnị ị gara isi na-ewutere gị obere ụlọ kpọpere gị ebe a na-ere mmiri makwana gị si gị na ewuoro gị ụlọ ewuchara gị ụlọ ire ya irechazie ya gị mana ụfọdụ sakwara ndị mmadụ ajụ si na gịnị onye wuru ụlọ ya ere ya na ọ dịghị mma maka na asị ihe nyere mmadụ si ya jide
onye ahụ kwesịrị ime gịnị o kwesịrị ịgba mbọ ịhụ na o jidere ya ya wuru kosiri ya nwoke obiọma asụ ya n'olu ndị ite akpara ya selfless service but not wise otu aka o si pụta na ya bụ social media. Ihe ọzọ nọkwa n'obodo akụkọ ọzọ aji bedo akụkọ gbasara inyedo dịka amamihe mere ndị mmadụ aga emechite ọnụ ha na ihe gbasara social media live ịhụ ha na onye ama ama ihe iji aba na ya bụ social media ka ime gịnị ka inyopio ya ka ihe ofu ka ị ga-ekwu. Ya bụ inyedo pụtara na Instagram ya ka o tinyere ofu picture otu nwada nwaanyị ka m na-aga akpa ahịa asị gịnị o kwuru okwu gbasara gịnị akpụkpọ ụkwụ nke oyi ya sị ya na gịnị na enweghị ihe gbasara ya na akpụkpọ ụkwụ ya na akpụkpọ ụkwụ ahụ oyi achọghị m ikwu ya ọ gwara nwaada maka na ihe ọ gwara nwaada kwesịrị egbe ya anya mmiri ya gịnị ka m na-ekwu ka onye ọbụla mee gịnị gbalite ike mechite ọnụ ya na ndị ama maka na ha chere gị aka mkpa ha chere gị aka mgba ka ị na-ekwu ka a na-asa gị a na ha asa gị wuri ka ọ ga-adị gị mma n'ahụ. Ebe a ka anyị ga-eme nga gbarịta unu obere egwu nke